Ene na enwe oke ite, ọgbanyụ ọkụ. Ọ bụrụ na ị ma na ị na-aya arthritis, na ị na-aya rheumatism, na ị na-aya waist pains, efeta ukwu a na-egbu gị mgbu, joint ọkpa a na-ataba gị atabazi, ọ bụrụ na onye nke gị na-aya epide, ya bụ akwụkwụ, ihe ọdụdọ akwụkwụ nọkịta, ọ na-adọ nwoke, na-adọ nwaanyị, ịma na ihe bụ a disgrace, maọbụ na ị na-aya stroke, maọbụ na ị nwee stroke for a very long time, nwanne m, jee chọwara m this paragis plant. I don't know what you are calling it on your dialect. Ndị Igbo na-akpọ ya ijite. Na-aya anya ọfụma afịfịa onye ka nsị gị na ene na enwe oke ite, ọgbanyụ ọkụ, ihotalụ ya na mgbọrọgwụ a, maọbụ na iliterụ poison ya, bụ ihe ga-neutralize ya instantly. Ọ bụrụ na ihotere m mgbọrọgwụ a na afịfịa ya, ime gịnị? Ịsarụ nya ọfụma, iwelu nnu sarụ nya ọfụma ka aja nwee ike ịpụ ya. Ọ bụrụ na ịsachara nya, ime gịnị? Isiere nya n'ọkụ up to 10 to 15 minutes maximum. Ịghọtue ya tupu irie nri ụtụtụ. Itekiere nye one glass tumbler tupu ị na-akpụ ụla. Tekikwara nya one glass tumbler, mechitere nye anya up to one week, 2 weeks, even one month interval. Bịa na my comment, bịa gwa m ihe ime gịnị ịfụ. Echebene ka ọya bịakwute gị tupu ị mara na ime gịnị, iji eme gịnị, iji eweta this herbs sie ya nwa. Ọ na-arụ ọtụtụ ọrụ dị iche iche, dịka onye na-enwe cholesterol, onye na-eme gịnị, onye na-enwe ọya shuga, na ọtụtụ ọrụ dị iche iche. Mara na m gwara gị sị gị na ofu mgbọrọgwụ nwere ike ị na-arụ ọrụ dị iche iche. Ị nwekwara ohere ime gịnị? Iweta brekese, iweta moringa, maọbụ iweta lime, sikọọ ha niile, mee gịnị? Nwa ya. Nwanne m, echebe echebele ka akọrọ gị n'akụkọ. Kedu ụgwọ iji m dịka onye Igbo? Ihe ọma ị ga-emere mbụ na kaba arụ tụsaba ihe ozi a to all the platform, to all the social media handle. Ndị be anyị sị na mgbochi ọya ka mma karịa ọgwụgwọ ya. Stitch in time save nine. Aghara ndụ kpaa akụ, onye iro erie. Ndewo na isonyere m. Sonyesiere m ike n'ihe m na-eme na my YouTube. Tinye m akara subscribe, gbanyere m igwe ozi gị oge ọbụla m wejere ihe ozi m, ka ị nwee ike ije gere ya aka. Bụ nwanne gị nwoke bụ Maazị UC. Cheta na ndị Igbo si na ọ bụrụ na ọ bara isi, ọ bara agụba, mana ụmụnna nwezuo akụ iro na asị ga-ana. Igbo bụ Igbo, asị m ndewonu.